ọ bụrụ na ife a ga-eji ofu obi wee mee iburu afịa niile buda anyị Igbo ga-abụ ife magburu onwe ya n'ihi na ebe anyị nọ anyị gwaghị afọ anyị na-ata n'aka ndị nwe obodo a ị gaghị ala ike ịnọ Lagos ịbịa dịka ihe dịka ofu ọnụ shop ụfọdụ n'ime ofu ọnụ shop nọ n'ime ebe a nọcha na 1.something million. Ọ bụrụ na ihe dịka na anịbe anyị ka anyị nọ anyị ma na mgbe anyị batara ebe a maybe 15 years ago shop enweghị nke karịrị 35,000 mana today taa ihe shop nọzi na ya bụ ihe mmadụ enweghị ike ime ya and not only that ọ bụ sọsọ ya ụdị ihe mmapụ obi anyị na-enwetagasị n'aka ndị nwe obodo mgbe ụfọdụ a na-agwa gị na Igbo ya na nke a eme nke a ọ ka mma na anyị na be anyị debesịa ụdị ihe ndị a ana m afụta ya asị ihe bụ mmadụ echeghị echiche ọfụma mgbe a na-eme ya ọ bụrụ na nso ma ọ bụ na m egbogotego n'ụdị ọnọdụ nnọkịta mgbe a na-arụ ụdị ahịa akaraghị m ekwe ka arụsị ụdị ihe ndị a n'obodo ọzọ. Kedu ihe bụ mmepe a na-enwe n'obodo? Ụdị ihe a na-emepe obodo. Ọ bụrụ na anyị were ife awena na anị be anyị ama m na ihe niile na-atụ akpụ ụkwụ ma ọ na-atụkwa ụfọdụ ahịa dị iche iche bụ ndị Igbo na-atụ ya. So ọ bụrụ na anyị buru ụdị ihe abụda na anị Igbo ebe ma ebe ọsọ ọgụ nọrụ ihe agbadata anị Igbo bịa were ya irecha nke ị nwere ịfụ ha ọzọ ma gbadata anị Igbo ọsọsị debe ihe n'ime mmiri ya jee chọọ onye ahụ jee gote ya. Ama na enwere ndị si ugwu Awụsa eje Ọnịcha eje azụ ahịa ma ya fụzi ụdị ahịa dị otu a mana ihe o ji dị ka ọ dịara ize bụ na ebe a na-agba ngwa ahịa bụ wọf dị nso ebe a yes ụlọ mmiri mana anyị makwa na ụdị ihe dị otu a edezie nke dị na pọt o ya enyere anyị akarị nne wee bụrụ ihe magburu onwe ana m ekwu na ọ ga-abụ ife dị mma na ọ bụrụ na ahịa niile gbadaba n'Igbo nke anyị bụ nke anyị mana ifilu na ụzọ afịa na-azụ here ọ ga-abụkwa the same thing that side ma ọ bụ na onye ọbụla anakọta at once. Okay. For that one ọ ga-adị more better safe because people ga-abịa di ya well anyị na-adị ya develop ebe a gị well ma ndị ọbụla na-abịa here azụ anyị ga-esokwa anyị gbadabakwa that place ije patronize ya ịghọta so ọ ga-akakwa mma safe ịghọta mive anyị ji fụ onwe anyị ebe a today bụ ka obodo si wee dị mana anyị gbadaba anyị na-emekwa ya ma ebe ọbụla onye si azụ ga-achọrọkwa anyị bịakwa ebe a anyị nọ wee mie. That is one thing to do. Thank you so much, sir. Ịjụọ m ga-asị gị na otu anyị nọ n'obodo ndị ọzọ na-eme biznes but na ebunakwa ya be anyị na ọ ga-abụkwa ihe dị anyị oke because n'obodo anyị nọ ụgwọ a na-akwụgodo ebe a dị too much. Ọ bụ na anyị nọrọ nso be anyị wee na-eme biznes a ọ ga-enyekwa anyị more gain. Ọ bụgosi ugwu na anyị na-akwụ at least nọrụbeghị nso wee na-emekwa the business so ọ bụ na ndị Igbo anyị kwekọrịta eburu afịa otu a na-abụghị ebe anyị na-eme ozigbote ihe dị oke bụrụkwa progress to ndị Igbo anyị so ọ dị very very okay ma ebu n'afịa na Igbo anyị wee zube mebe the business. Ọ bụ na anyị chagbakọta aka ọnụ na once ofu ya ka ọ ga-abụkwa ebe a because na onye ọbụla nọ ebe a na Igbo mebekwa the business otu o si agaba ka ọ ga-esi na-agakwa n'Igbo anyị because na anyị ncha na ebe a mana ọ bụ na sọm anarọ ịghọtago ọ ga-emezi ọma na-agacha ọfụma but ọ bụ na onye ọbụla agbakọta aka ọnụ anyị ncha gbada aba anyị mebe the business ọ ga na-aga ọfụma ịghọta. Ekene m n'ụzọ pụrụ iche nwanne anyị nwoke aja eje gbaa ụmụnne anyị ajụjụ ọnụ ndị nke nọ na mba wee jụsịa ha ụnụ nụrụ ife ha kwugasịrị. Ana m asị ka ụbọchị taa mara onye ọbụla mma obere ife m chọrọ itinye ebe a bụ ana m echeta ofu ikpe ebutere m ọ bụrụ maka ofu onye sụcha nwaanyị n'akwụkwọ wee si ya ka ọ gbagharị obere oge ka ọ bịa mee ego n'isi ya ka ha wee birizie ọ na ebe ahụ onye ọzọ bịa mee ego nwaanyị wee rụrụ nwaanyị o wee bute m ikpe a na-ekpesara m si m na eluigwe ya ekpudo ụwa na anaghị eri mmadụ nsị anya were ya nwayọọ ka ife na-esenụ ọsọ ji wee sụcha nwa n'akwụkwọ onye ọzọ bịa mee ego nsị ya na onye mere ego nwaanyị nwe nwaanyị nke ọzọ bụ ọyị ka unu mere. Ndị Igbo kwuru okwu sị na ọyị eketa nwa ife eji wee mee ọyị na n'iyi nke a furu ọhịa ka ife na-abara mba ego onye ka eji eme ego nwaanyị ihe ejisi anya chere ịzụọ nwaanyị na-akwọ sụchasịa ya ọ bụrụzi ime ego ihe ejekwa aka n'ụzọ gbanye ya iyi ka onye ya aka esi ya cherekwazie ka ije gbagharịa onye ji ego bịa mee ego nwaanyị kpọrọ nwaanyị onye mere ego nwaanyị nwe nwaanyị ọ bụrụ ya bụ na onye aghọgburu ka a gbara maka ọ na-abụ ọkpara akwụ kparụcha akwa onye nwe ogbe akwa eburu akwụ ya ọ bụrụ ya bụ ife a na-ekwu na-agbara aka na-aza na onye jiji ya na-akọnye
kedu ihe m na-akọwa ụmụnne m ihe nji wee bịa bụ ife ụmụnne anyị kwuru na ọ dị mma ka ebunata ahịa niile a na-azụ n'ala Igbo ọkwụnụ mana mbịarambịara adaba eze n'obodo onye ọzọ onye ọbụla kụrụ flawa na be mmadụ onyinye ka o ji ewenyela landlord ya onye ma ceramic tiles na be mmadụ ọkwa anaba agharụ ka ọ ma nna anyị Ojukwu kwuru ife a 1999 mgbe ọ bịara imeghe aspanda wee si ewukwenu nna anyị Ojukwu ewukwenu ife ọ gwara ya oge abụ ewu onye ka nna anyị ukwu a na-ekwu na ọ bụrụ na ọ ma na ọ bụrụ na ọ n'oge a na-aka họrọ ịrụ afịa nke nna anyị Ojukwu kwuru nkọ wee ruo tata rukwa echi onwe ndị ka na-akpọchi ntị ndị Money Miss Road ndị inherited landlord kedu ife nna akọwa na ebe a na-agwụ Lion Business Park egedesirina na ya ote na mmabara ọkwa ya anyị abago na agbata ọzọ 2,000 hectares of land na ya ewepụtago new design of warehouse 40 square meters na nke nna agwaba ụnụ mbụ residential estate ya ebidogo almost 300 and something buildings kịta ka a na-achọ ibido lụba a na-arụ ebe 7,000 shops out of 22,000 phase 1 kedu ife anyị amafu ebe a ọ 5-star hotels a na-achọ ịrụ 5 ka ọ concrete roads a na-arụ ebe a ka ọ shopping mall ka ọ exhibition center ebe anyị edebe all the factories na ebe afịa ha na-arụ ebe anyị edebe the sample ife anyị sere ebe a na ife anyị na-arụ ebe a bụ na Dubai na China ka anyị fụrụ wee see nke ka ya mma ugboro ịnọ ka esi master plan ebe a wee nweta ife anyị chọrọ na ndị mmadụ ka ha na-elute n'ike n'ike e nwere special promo nke a na-eme kịta ebe ha na-achụ almost 5 million n'ọzịkwa 3 point ebepụrụ ya nnukwu ego 1 point something million obere ụgwọ ka ọ ya bịa ịkwụnye ịkwụtọpụzie nke fe ọnụ obere ụgwọ kpọọ n'ekwentị a ka eti gị n'ife a na-eme 2,000 hectares of land Lion Business Park na-ekwu ya anyị ji wee na-ekene gọvanọ Peter Mmadụ ụzọ pụrụ iche maka ịkpọta German Consul General o wee bịa ebe a tikata mkpu wee sị na ha afụgo second base na Lagos adịgo overcrowded ha wee na-achọ ebe ọzọ ha ya arụ factories mbụdị German na ya ịyafụ ebe anyị na ha nọ ha sị na ha enwetaghị ife ha na-achọ ka ha jee gwazi ụmụnne ha factories a na-achọ ịrụ ebe a nke ndị nọ anọ kịta ndị wee goro ana for factories dịgoro ebe 20 something warehouses na-achụ 40 something ewepụtazie new design warehouse 40 square meters ife niile egburu ya na ntụ mmiri dị na night mile the best water so far onye ka eji nwee ma breweries ma akwara fa mbaka so many things just one pole from main road ife abụ na night mile ka ọ dị na Enugu steeti just one pole from main road kedu ife ka na-eche 2,000 hectares of land afịa niile dị na the whole Nigeria na mba ụwa niile ebe ndị Igbo na-azụ ahịa ebe a ya aba ha 2,000 hectares ọ bụrụ acres hectares wụ millions of plots ọtụtụ ndị batara ebe a as genuine responsible agent jụọ ha ha ncha niile na cash out ịkpọta mmadụ ozugbo enye gị ife ruru gị ahịa dakọ stories kpọọ n'ekwentị a ma investors ma ndị agents ka anyị kọwalụ gị ife ha na-ekwu ọfụma mana onwere ife dị ju afọ dị na ya maka akụwago m akụ ebo nsugbe afụbọkọ m akụ ebo nsugbe na mbụ mana a na-akụwa ya kwa ụbọchị akụwago m ya kịta kpọọ n'ekwentị a ka anyị gị n'ife a na-eme Lion Business Park 2,000 hectares of land ebe anyị enwe Lion Square a na-enwe night life anyị enwe exhibition center world class hospital world class school 3 different structures ka anyị enwe na residential estate anyị enwe bungalow anyị enwe block of flat anyị enwe duplex ụmụnne m ọya dị egwu na-eji quality of roads a na-arụ ebe a Lion Business Park na access road a lụrụ ọfụ na ya gọvanọ na-achọ ime asphalt izuụka one ma one na-abịa abịa Lion Business Park ife aba afụbọghọ na mbụ ife afụbọghọ na mbụ na-achọ imenu ife emebọghọ na mbụ na-achọ imenu Lion Business Park enwere ebe nwere amusement park na the whole south east ma ọ bụrụgoro ofu ebe tinapa na Cross River ebe ọ na-ada ụda na Nigeria ọ bụrụ obodo ndị ugwu ọ bụrụ obodo ndị ofe mmanụ nke a bụzi n'ala Igbo ka ọ na-eme n'ala Igbo ị na-achọ ka aka ọrụ gị aka ọrụ ọkwa ofeke bụ onye abụrụ mgbe ekere nkwa ụkwa Lion Business Park ụmụnna ya gbara ajụjụ ọnụ na-asị na ọ dị ka ọha buru afịa nata na ya na a na-arụ ya afịa niile a ya ebute ebe a ya enwe zone ife ọbụla a na-ele n'ụwa bụ marketable commodity a ya ele ya ebe a sị ife amaele ebe a bụ anụ mmadụ ya na mkpụrụ mmiri amaele Igbo ebe a ọgwụ ike amaele ya ebe a enwere ife dị ka ọgbọ na-eche agụ ebe a ịbata na the WhatsApp group ndị ya afụ ebe a wee humble you enwere factories here enwere warehouses enwere buildings enwere shops bigger sizes na ya na mmadụ ịtọ gbatịrị aka ebe a
ha kọbachara ya mmadụ ịtọ ndị Alaba na ndị trade fair bata ebe a na-eti mkpu si nọ nke abụọ ebe ya bụ ịkpọnye afọ emesapụ ahụ. Lion Business Park kpọọ ndị God's Agenda Production n'ekwentị ka anyị tinye n'ife a na-eme. Ịbata na the WhatsApp group efu ka esi atụnya bụ ego ahụ afọ onye ọbụla. Unu anụgo maka Lion Business Park? Anyị anụgo fanụ na night mile n'Enugu ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Hit Verge on the beat. Egwu ọma dụrụ m Ka anyị jebe ala ịgbadigo mma ka anyị jebe. egwu ọma dụrụ m Ka anyị jebe ala ịgbadigo mma ka anyị jebe. ka anyị jebe Ka n'ala anyị Igbo jebe ala ịgbadigo mma ka anyị jebe. ọkwa ebe ife dị mma Ka anyị na-adị. jebe ala ịgbadigo mma ka anyị jebe. Lion Business Park Ka anyị jebe abịago ala ịgbadigo mma ka anyị jebe. abịago maka mmepe Ka anyị jebe obodo ala ịgbadigo mma ka anyị jebe. maka ọdịmma Ka ndị anyị Igbo. jebe ala ịgbadigo mma ka anyị jebe. ị ma na nke a bụ nke Ka anyị anyị jebe ala o. ịgbadigo mma ka anyị jebe. agụrụla amalụ n'ebe Ka anyị ya jebe ala ịgbadigo mma ka anyị ngwa jebe. kpakọrọ bata kpakọrọ bata Ka anyị jebe ala ịgbadigo mma ka anyị o nwere jebe. ibu o wele ofu Ka anyị jebe bataba ala ịgbadigo mma ka onye anyị nwere jebe. ịtọ ngwa wele ịbụ Ka anyị jebe bataba ala ịgbadigo mma ka anyị jebe. Ka anyị jebe ala ịgbadigo mma ka wele anyị wele jebe. wele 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 Ka anyị jebe ala ịgbadigo mma ka anyị jebe. Ka anyị jebe ala ịgbadigo mma ka anyị jebe. ọ bụ ebe ka anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. nọ n'ime ebe anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. oho Ihe dị mma eru anyị aka.